isi kwere ugo na-etu ugo. Ekele m na ngwụcha izu ụka gara aga ọ nwere ebe esepụtara mmadụ ise na-achị steeti ise mpaghara South East ala anyị. Alex Oti, Abia; Peter Mpa, Enugu; Hope Uzodimma, Imo; Chukwuma Soludo, Anambra; na Francis Nwefuru, Ebonyi. N'ọwa ozi na ihe nkiri Facebook wee jụọ kedu onye na ime ise bụ ọkaibe ya n'ịlụ ọlụ mmepe nakwa ịchọ ọdịmma ndị obodo. Ndị zara ya bụ ajụjụ tupu ewepụ ya epekarịghị narị mmadụ abụọ. Ọ bụrụ na iso hụ ka ha si zaa ya bụ ajụjụ, ị ga-ekwenyere m na eke ha bụ narị mmadụ abụọ ụzọ iri na ọdịka ụzọ itoolu kwuru na ọ bụ Alex Oti bụ ọkaba ọkaibe ya. Ụfọdụ n'ime ndị zara ya bụ ajụjụ kọwara onwe ha dịka ndị Imo, Anambra, Enugu na Ebonyi steeti. Otu ọnụ mmepe na ịchọ ọdịmma ndị obodo Alex Oti lụrụ n'ime imerime ọ lụsasịrị n'akụkụ mpaghara Abia steeti dị iche iche bụ ọdụ ụgbọala enweghị oyiri n'ala anyị ọ lụrụ n'Ụmụahịa. Ya bụ ọdụ ụgbọala nwere ohere maka narị ụgbọala bọọsụ 340 iwere ọnọdụ na ya n'otu oge. O nwere 10 njụoyi air conditioner 62, nwee ọnụ ụlọ mposi 30 maka ndị njem, bịazie nwee ọdụ maka ire na igoro ngwaahịa dị iche iche dị 22, tinyere inwe ebe a na-arị steepụ were agbago ụlọ elu ya bụ ọdụ ụgbọala. O nwere ngwaọrụ elevetọ na-ebugo mmadụ enu n'ime ntebi anya 10. Ọ hịara ahụ ịhụ ọdụ ụgbọelu karịa bụ ọdụ ụgbọala mma n'ala anyị. Oge ọ daziri gụọ ọdụ ụgbọala aha, ụbọchị Wenezdee bụrụ ụbọchị 27 ọnwa ise for 2026, Gọvanọ Alex Oti kwumere maka otu Prọfesọ Nnenna Oti bụ onye isi mahadum ọlụaka FUTO gọọmenti etiti nwere n'Owerri, bụ onye kwuru maka nhọpụta maka ọkwa ịchị Abia steeti n'afọ 3 gara aga. Otu o si wee guzo n'eziokwu nakwa ịkwụba aka ọtọ, kwuru ekeresum, gbara akwa akwụrụ na ọnwa atụ egwu, jụ nde kwuru nde naira ebutere ya, si adagaba ego bụ ka o leghara anya ka akpa aka n'otu nhọpụta si gaa na ụdị ga-agbanwe onye meriri. N'agbanyeghị nyija na mmaja na ọjụ ya bụ ego ghara inye ohere ihe ọ hụrụ ya were, Prọfesọ Oti bọrọ akwa akwụrụ jụ ya bụ ego, jụwa isi, ma jụ na onye ọbụla agaghị akpa aka
n'otu nhọpụta si gaa mere Dr. Alex Oti ji gụọ ya bụ ọdụ ụgbọala Prọfesọ Nnenna Oti Central Bus Terminal n'ụdị ritere erere otito emerime ndị ala anyị, mana ole na ole ihe mere mma n'afọ ka ọ bụrụ nsọ ala o mere maka ọsụkọsụ wee jụba kedu nke bụ ego ya bụ ọdụ ụgbọala aha Nnenna Oti. Dr. Alex Oti azala ndị obi ọjọọ dị otu ahụ n'ụdị sị ha nwee ndidi mgbe ha chịbara lụta ọdụ ụgbọala nke ha ka ha gụọ ya aha masịrị ha. Dr. Alex Oti onye Abia, Prọfesọ Nnenna Oti onye Ebonyi, unu na-abụ aka n'elu, mana nke m bụ ka atọ Naijiria agbụ ihe aga na-acha acha site n'igbochi ndị okoro erughị eru wara ọgọdọ, ndị ọnụ ọma kpụrụ ọkpụrụkpọ dịka ha ọkpọ sụkwụ na-akpati ya, site n'ime Prọfesọ Nnenna Oti onye isi oche ụlọ ọrụ INEC. Okwu nhọpụta dị n'aka n'ala anyị ka o dozisie ebe niile ọnụ nhọpụta si agba ọlụ, maka na ya bụ nwaanyị bụ ọkụ na-amaghị onye gụtara ya. Ha bụ m Chukwuma Ogbonna, ọ bụrụ m ozi ugo nke taa wee na-ekele gị maka isonyere anyị. Mee ka amata ka isekwu ya ma zigara ya ndị ọzọ.